Ndewo ndị be anyị. Anyị abịakwala ọzọ na ihe omume anyị Igbo Amaka, the spoken Igbo. Oge anyị ji eleba anya na okwu ndị a na-asị na ihe a bụ isiokwu kwesịrị ka ekwuo ya dịka o si gbasa ala Igbo. Ana n'oge gara aga ikwu maka ọnwụ, mana n'ụbọchị tata anyị ga-etinye ọnụ n'ihe gbasara ajadu, mmadụ ịnụ ajadu. Ndị ga-etinye ọnụ n'okwu atata bụ Nwaada Chidimma, nwa eji aga mba n'akwụkwọ m. Daalụ. Adaeze, eze ada Igbo niile. Ndewo. Ndewo. Onye ga-agba anyị ajụjụ ọnụ na isiokwu a, ọ gaghị egosi onwe ya n'ihe onyonyo, mana unu ga na-anụ onu ya. Ngwanụ ka nyefezie ya igwe eji ekwu okwu ka ọ wee kwugawa. Ndewo ụmụ Igbo na-ege anyị ntị. Ndewo. Anyị ga-ebido n'ịjụ gịnị bụ ajadu. Maazị. Amarụkwa m ka m ga-esi kọwaa anya mana ama m ihe bụ ajadu. Mana ka o si na dị asụta mgberede ya dike, mgberede ga-ejigo na agbada ike. Ịghọtago? Ya bụ na ajadu dịka nsi ghọta, maka ihe niile bụ dịka nsi ghọta. Dịka nsi ghọta, ajadu bụ nwoke ma ọ bụ nwaanyị di ya nwụrụ. Ndewo. Nzakụkwa maazị jụrụ m ajụjụ. Ihe jụrụ mbụ, gịnị bụ ajadu na nghọta nke m? Na nghọta nke m, ihe mma bụ ajadu bụ nwaanyị ma ọ bụ nwoke, dịka nnukwu maazị si wee kwu, nwunye ya nwụrụ ma ọ bụ di ya nwụrụ, nke ndị oyibo na-akpọ widow or widower. Mana ịma na abịa n'ala Igbo, ọ bụrụ na ajaduwo ihe a na-akpọ arụ or wee crime ma ọ bụ na ndị oyibo sụrụ asụ. Mana ihe anyị ga-aghọtanwu na ajadu nwaanyị maọbụ ajadu nwoke nwere ihe ndị a na-akpọ usoro ọ ga-aga tupu akpọ onye nke ma ọ bụ ka akpachara onye nke ọ nwe ọnọdụ ọ ga-anọ. Mana oge ụfọdụ a na-afụtawa na ihe ajadu nwaanyị die nwụrụ, ha na-aza eche na nwoke nwunye ya nwụkwara bụ ajadu. O nwere ndị oyibo na-ekwu when legally married. Ajadu abụghị mgbe gị na nwoke na-eme enyi ọ biri n'ụlọ, nwoke nwụọ egbo onwe gị ajadu. Mba, ajadu bụ di na nwunye nụrụ onwe ha ọfụma, otu n'ime ha ahapụ maọbụ nwoke maọbụ nwaanyị, ọ ihe a kpọrọ ajadu. Ajadu abụghị mgbe a na-eme ọyị maọbụ mgbe nwoke akwụghị ụgwọ isi nwaanyị na nghọta nke mma. So ihe bụ ajadu bụ nwoke nụrụ nwaanyị ọfụma, nwaanyị di emeziri ọfụma mgbe otu n'ime ha nwụrụ. Onye ma bụ ihe nwaka bụ ajadu. Daalụkwa maka ajụjụ jụrụ. Daalụ na ajụjụ gị. Ha nchanye dịka Nwaada Chidimma na Maazị ha zara nke ọma dịka o si ekwesị. Ajadu abụghị naanị nwaanyị. Ajadu bụ mgbe nwaanyị nọ na-enweghịzi di, ya bụ na di na-anụ ya anwụgo, ọ nọghịzi ndụ, maọbụ mgbe nwoke nọ o nweghịzi nwunye ya anwụgo, ọ nọghịzi ndụ. Mana otu ihe nchọ ka ndị mmadụ ghọta n'ebe a bụ na oge ụfọdụ ndị mmadụ na-afụ iru uju dịka ajadu. Ihe abụọ a abụghị otu. Iru uju dị iche na ịbụ ajadu. Onye ọbụla di ya nwụrụ anwụ ma ọ bụ nwunye ya nwụrụ anwụ, ọtọmatikali dịka ndị oyibo si sụọ ya, ịbụrụgo gịnị? Ajadu. Ma i mere ihe ajadu si ka ihe usoro ahụ a na-eme ma ịkpụ isi o ma iyi akwa, ịbụrụgo nwaanyị ajadu. Mana mgbe i meziri ihe niile nọ na ya nọ, afụ na ịbụrụgo n'ezie nwoke a na-eke n'obodo maọbụ onyinye akpụwe n'onwe ndị na-enye mmadụ ihe maọbụ n'ụka a na-edenye aha gị dịka onye kwarụ di ya n'omechaga omenala niile dịka o si wee kwesị, na onye abụzi nwaanyị ajadu. Ya bụ na onweghị onye ọzọ na-enyere ya aka, ọ bụ naanị ya. Ya bụ ihe nchọ ka anyị matakwa n'ụbọchị taa bụ na iru uju dị iche na ịbụ ajadu. Mgbe mmadụ na-eru uju bụ mgbe ọ nọ onweghị ihe ọ nọ na-akwa ahụ, ọ nọ na mkpe, ọ naghị akwa, o nwere ihe ndị ọzọ ọ naghị eme maka na ọ na-akwa di ya maọbụ na ọ na-akwa nwunye ya. Mana nwoke ọbụla nwunye ya anọghịzi maọbụ di ya na nwaanyị ọbụla di ya anọghịzi, onye ahụ abụgo gịnị? Ajadu nwaanyị maọbụ ajadu nwoke. Daalụ. Daalụ. Ndewo. Enwere ihe mere njiri chọọ itinyekwa ọnụ n'okwu a. Ndị mmadụ nwụọ nọfee ihe dịka 2 years, 5 years, 10 years, ifekwa ya ajadu. Mba, enwere
onye aka agbada amara ọmụ ọnụwarị ndị ọzọ ọnụwarị nwaanyị ọzọ oke ngwakọwa ndị aka eweta ya maka n'ịma dịka nwaanyị ọbụla for example ịmatụ ma nwoke di ya nwoke nwunye ya nwụrụ ma ọ bụ na nwaanyị di ya nwụrụ ma o nwere gafee 10 ọ bụrụ na ị kwenyere na o nwere ipita ga-esi na mana mgbe ọ na-ajọ njọ bụ ọtụtụ oge ifu nwaanyị nọ na di ya nwụrụ ọmụtaghị nwa ịhụ ụdị ndị ahụ na-achọ nagachi be nna ha jeme gịnị nụgharịa di mgbe ị hụrụ ụdị onye a ị nweghị ike ịkpọ ya nwaanyị ajadu mgbe ọ nụgoro di ọzọ maka na oyipụgo akwa ajadu hite ịfụzi onwe ya ọ ga-akwadozi onwe ya nke ọma o nwego di ọzọ na-ebe gịnị na-anụ ya mana nwaanyị ahụ nọbe di ya ahụ n'aha di ya ọ nachighị be nna ya ọ nọ n'aha ụmụ ya ọ mụtara ma ọ bụ na ọ ka nọ na-amụrụ di ya nwa n'aha di ya nwụrụ anwụ nwaanyị ahụ bụ ajadu kama na ọ naghịzi eru uju oke ọbụla a na-ekenye ndị ajadu a ga-ekenye ya maka na o mesịrị ya ọkwanye di ya ọgụ mee ihe niile kwesịrị ya bụ na ịgba ajadu a na-enweghị aha ole a na-asị na ajadu ga-anọ mana ebe a na-ekwuzi bụ afọ ole ma ọ bụ ọnwa ole ka ị ga-eru uju n'oge gboo a na-eru uju nwa ihe efu nwaanyị efu iyi oyiri white every month ụkwụ na efu ya oyi akwa ọcha mana oge ugbu a ihe anyị na-ekwu ị ga-afụ nwaanyị nwere ike iru uju ọnwa 6 nwoke eru uju nke nwunye ya ọnwa 3 mana oge ugbu a ma nwoke ma nwaanyị na-eruzi onye masịrị ha dịka obodo ha maọbụ ezinụlọ ha nụbatara di maọbụ ezinụlọ ha si wee nụta nwaanyị si wee kwado ha maọbụ ụka ha na-eje nghọtago ya bụ na igbu ajadu enweghị aha ole maọbụ ọnwa ole etinyere ọga dalụ nke a bụ eziokwu maka na ịbịa na okwu bekee ajadu bụ widow maọbụ widowa mmadụ ada apụ na dat status belụsọ onye ahụ ọ nụgharịrị di maọbụ nụgharịa nwaanyị nke bụ a na-ajụ o were ajadu nke ka ibe ya adịghị dalụ n'ajụjụ dị n'ezie maka na ihe njiri ga asa ajụjụ abụ iji ihe nke m nwafuru maka na anọrọ m ebe mmasị na nne m anụghị di ihe dịka afọ 10 wee bụrụ ajadu nwaanyị ya bụ na a ga-asị na ajadu nke ụmụ nwaanyị ka njọ karịa nke ụmụ nwoke na-abịa n'ala Igbo ụmụ nwaanyị bụ ajadu nwere ebe ha na-ejedebe na ebe ha na-akwụsị mana nwoke ị ga-ahụ na nwoke bụ ajadu ka nwere ike ị na-eje n'ubi ya n'aka ọrụ ọ ka nwere ike ị na-enwe ọtụtụ ihe kwesị ọ na-emegburi mana nwaanyị bụ ajadu nwanne di gị nwere ike isi gị na ịhụnanya ahụ mụ na di gị nwere na ọ gbasọ mmanwe ya na ọgba ọzọkwa gị na onye biri m ya di gị ya bụ ka a ghara ịhụzikwa gị n'ime ubi ahụ ụbọchị ọzọ ya bụ na m kwenyere na ajadu nke nwaanyị ka njọ karịa nke ụmụ nwoke daalụ nke bụ eziokwu na ala Igbo ekwugo ihe m kwesịrị ikwu agaghị n'anya na ala Igbo etu esi afụ ajadu nwaanyị na etu esi afụ ajadu nwoke abụghị otu oge ụfọdụ ọ na-adị ka igbu ajadu nwaanyị n'ala Igbo abụọ arụ so enwere m nkwenye n'eziokwu na ajadu nke nwaanyị ka wee dị njọ karịa ajadu nke nwoke maka na ụmụ nwaanyị o nwere ndị oyibo na-akpọ limitations o nwere ihe ndị a ga-asị ya zara atụmatụ ezinụlọ dị njọ a ga-ebido use those things against that woman di ya nwụrụ so na nkwenye nke m ekwenyesịrị n'ike na ajadu nke nwaanyị ka dị njọ karịa nke nwoke daalụkwa n'ikwu eziokwu dịka ndị a si wee kwuo ajadu na-aka ibe ya nwanne ajadu nke nwaanyị ọ karịrị akarị maka na nwoke nwere ike nwunye ya nwụọ ọsị ya 1 month after ịfụ ya ka ya na nwaanyị ọzọ na-akwụgharị nwere onye ga-adịstọp ya nwere onye ga-ekwuru ihe ọbụla nwaanyị ga-efili wedị na o nwere ihe ọ na-eme dị njọ mana ọ bụrụ na nwaanyị di ya nwụọ nwaanyị ahụ mmadụ ahụ gbara agwafụ ya ka ya na nwoke na-akwụgharị ihe dịka 1 month that is otu ọnwa ma ọ bụ ọnwa 3 mgbe ụfọdụ ọ nọchago dị oruchegodi uju ihe dịka 1 year afụkwu ya na nwoke ọzọ a na-ewie enwere ike onye bụ onye ime ezinụlọ ha hụ ya ka afọ ịbụ agachara ka ya na nwoke bụ onwe obi ajọ ya ndebe nwaanyị ahụ obidozie emegburezie nwaanyị ahụ ya na ụmụ nwaanyị ajadu kwesịrị ka emelụ ha ebere ndị ọnya ka ịdọba n'akwụkwọ nsọ Chukwu ji wee sị na Kraịst ji wee sị ama mgbe Chukwu kwuru ya bụ Kraịst ji wee sị na ọnya bụ di ụmụ nwaanyị ndị ajadu ọ Chukwu kwuru ya ọ sị na ọnya bụ di ụmụ nwaanyị ndị ajadu maka na ịfụ ka ọ sị na ọnya bụ nwunye
ụmụ nwoke ndị ajadu o kwuru ya maka ihe o jiri wee kwuo ya bụ na ụmụ nwoke a can take care of themselves. Society emego ụmụ nwoke nwere nsogbu ụmụ nwoke bụ ajadu enwere nsogbu ọbụla na ha nwere ike ime ihe ọbụla dị ha mma ụlọ ya ga-atụpụ ha ọnụ mana nwaanyị adịghị otu ahụ ọnya ka njọ ka anyị mata ndewo ajadu n'aka ibia onye ndị nke mgbe totara ama m ya na-akpa achaka eji osisi na-akpa ya ya ọka eji eyi mmadụ akpacha ya ebe a ka nwa ọ na-afọ ụfụ ịnọkọta ebe ọfọ gofe ejikwa ya akụ ihe dị edine edine ebe a ka nwa ya aga kọpụ ọ ga-eji na-agụ mmiri mmadụ ọzọ ma nje na-agụ mmiri sọsọ ndị ya na ya ike o ji agụ mmiri ndị ya na-aga na-agụ ya anyị ka na be anyị mụ wee otu a ngafere 12 years ngafere arọ 12 nwa ya achara otu m imetụ ya ahụ ọ pụtara achara ọ bụ na imetụ ya ahụ a na-enwe ihe njụcha n'ala Igbo na be anyị ihe njụcha ga-ajụcha gị bụ nwoke maka na ihe ijide ebube adịrọzi ka ọ si dị nghọta ndị Igbo mana ọ dụrụ ụtara na nwoke ị ga-ekwe nwoke ibe gị nọ n'achadị n'aka mana nwa ya nọ n'achadị ma kwere ka ichi ya ego etinyere ya ego atụnyere n'ihe o dosere maka ego enyemaka ọ bụla ị chọkwara ihe ị ga-eyi ya mana ịma mmetụ nwa ya ahụ aka gaghị nke mgbe ahụ ọ nọ n'ụjụ mana ọ pụta n'ụjụ ọ pụta n'uju ọ ga na-amara ihe ma na-eme ihe ndị ọzọ o na-aja n'aka ibe nke nwa ya n'aka nke nwoke okwu na maka nkụzi a mara mma nke ukwuu ọzọ bụ nna-achọ iju ọgwụ ole ma ọ bụ afọ ole ka ajadu kwesịrị ịnọ n'iru uju ọgwụ ole ma ọ bụ afọ ole daalụ n'ajụjụ gị daalụ dịka ala Igbo siri dịka esi wee ghọta malụ gụtakwa n'oge ugbu a ọ dịghịzi ka ọ dị n'oge mbụ na mgbe gboo ndị Igbo gboo na-anọ otu afọ mana oge ugbu a na-anọzi ọnwa isii mana ọnwa isii ahụ abụghị na ị ga-abịa nọdụ ala n'ime ụlọ ị nwere ike ịnọ a na-abịa mee ya na nwaanyị ahụ nwere ike ịnọ ya dịka izu asaa ma ọ bụ ọnwa ole na ole ọ nọcha ya n'ime ya ọ ga na-agazi ahịa mana ụwa ozi na ọ ga na-aga ozi niile ka ọ ga na-emechakwa o nwebeghị ike ị na-enwe mmekọ nwoke na nwaanyị dịka ọ nọ na ụjụ ahụ mana ọ ga na-aga ahịa na-eme ọtụtụ ihe ndị ọzọ o kwesịrị ime daalụ ochie otu arọ ka a na-eru uju onye ajadu na-eru uju di ya maọbụ nwunye ya nwụrụ anwụ mana dịka amamihe na mmepe obodo batachawara kịta ụfọdụ emeghị ọ bụrụzie ọnwa isii ụfọdụ mee ọ bụrụ ọnwa atọ ụfọdụ sị na ha na-eruzi uju mana na ha na-eruzi uju emeghị ka ha ghara ịbụ ajadu ha bụkwa ajadu ha mana ha bụ ajadu mana ha ada eruzi uju ekwugo okwu a mana okwu a adịbụzara ya onye na-eru ma ya na-eru akwụkwọ nsọ mere ka anyị mata na ị na-eru uju ma ndị ghọta ya ka a chịkwa ghọta ya n'ala Igbo a na-eru uju ka anyị banye na-agwa ọzọ kedu ihe ahụ ndị ajadu na-agabiga ala Igbo ka anyị doga gị daalụ n'ajụjụ gị dịka nwatakịrị toro n'ezinụlọ ebe nna ya nwụrụ n'oge enweghị ọtụtụ ihe anyị masị gị na nwa amaghị gbasara ndị ajadu dịka na nke mbụ n'oge nna m oge nwaanyị na-anọ na-eru uju ego niile nwaanyị na-adata n'akpa ya a na-arịa ya si ya na nwanne di ya nwe ya na ọ bụ ya nwe ya abịakwa na oke mgbe ọ lụrụ n'ịzụ ụmụaka ndị ahụ si gị na ndị ahụ kwesịrị inyere gị aka dịka nwaanyị nọ n'uju onweghị ebe ị ga-agwa nwaanyị di ya nwụrụ anwụ abalị ọbụla a ga na-akụrụ gị aka n'ụzọ na ụdị na ha ncha niile na ịbụ anụ ha nwadowere bịa azọga na di gị anọghịzi ndụ ọ dị right mana mgbe gị nwa bụ nwaanyị ajadu sịrị mba nke bụ na ine anya n'ala Igbo hụ na nwaanyị ajadu ọbụla na-enwe ilo ahụ na-esi na nke ya ma banye n'ụmụ ya ụmụ ahụ ọ mụrụ anwụ ndị ahụ niile bịakwutere ya ma ndị yọrọ ya enyi ma ndị si na di gị anwụgo nọ right ma maka na otu ihe ala Igbo omenala Igbo mere oge ụfọdụ bụ na ọ bịa mee ụfọdụ mgbe nwaanyị di ya anọghịzi asị na nwaanyị ahụ na ọ bụrụ na di gị nwụọ nwanne di gị a na-eme ya kasị na ọ na-eme inherit ọ bụrụzie na right ya idina gị mgbe gị nwa bụ nwaanyị sịrị mba na ị gaghị eme ya mgbe ahụ ị bụrụ na igwe gị jirigo aka gị wee gote anwụ ya agba gị ndị ahụ ga-eji aka ha na-akpa nkata ha ga-achọ ihe ataghị isi gị ma na ha ga-ata isi gị ogene ụmụ gị ya bụ na ajadu
ntaramahụhụ dịrị ha dị ọtụtụ. Ị ga-azụ ụmụ gị, ị ga-enye ha nri, onweghị ihe dị iche iche ụlọ ibinye ya na ọ bụrụ na o nwee ka ụlọ gị si wee na-ehi mmiri, ọ bụ gị ka ọ dịrị iji aka gị mee gịnị dozie ụlọ ahụ, maka na onweghị onye na-abịa inyere gị. O nwekwe na onye ezi wepụtara onwe ya n'obi ọcha na-enweghị ihe ọbụla jikọrọ ya ka o nyere gị aka. Ị ma na ndị ụmụnna ndị be di gị asịgo na ebe ị jụrụ inye ha na ọ bụ onye ahụ ka ị na-emezi gịnị ka gịnị ya na-edina, ya bụ na ihe ahụ dị na ajadu ifu na onye iro ma mkpere ekpere ka ọ bụla aka onye iro bụ nwaanyị Chineke amakwe ka ọ hụ onwe ya n'ọnọdụ gịnị ajadu, maka ọ bụ ihe jọrọ njọ ka ọ daalụ. So m ga-ebidogodo ịgwa gị na ọrụ ihe gbasara ajadu nwaanyị, ihe ahụ dị na ya buru ibu. Maka na mgbe nwaanyị di ya nwụrụ, di ya nwụghana, efu na ilu na-asị dịka ada Igbo niile kwuru, ilu na-asị ga-abịa karịa. Ma ndị ga-anasị na ọ gị magburu di gị na ị ga-aṅụ mmiri ozu. Adịmakwa na mmiri ozu ahụ, ma ọ bụrụ na ị bụ nwaanyị enweghị onye ga-akwụdoro gị, maka ịma na di ga-anwụ obodo, a na-afụta nwaanyị di ya nwụrụ anwụ na onwe ezi ọnụ okwu n'obodo. So ndị ezinụlọ ahụ bụrụ ndị dị njọ, a ga-ebido ihe mekpọọ nwaanyị ahụ bido kpasobe ya agwa ọjọọ dị iche iche, sị na onye magburu di ya na ọ ga-aṅụ mmiri ozu, mana ha makwa n'ime onwe ha na ọ bụ nwaanyị ahụ gburu di ya. Otu ihe ahụ mma gbasara nwaanyị ajadu bụ mgbe a ga-ebido gbowe ya ebubo nwaanyị nọ n'ụjụ, ọ na-ewute na di ya nwụnahịrị ya, asọmakwazie na ya magburu ya na ọ ga-aṅụ mmiri ozu. Ị marazie mgbe onye dị ndụ ṅụrụ mmiri ozu kedu ka ndụ ya ga-adị. Nke a bụgodo otu ihe ahụ nke mma maara. Ọzọkwa bụrụ na nwaanyị ahụ dịka dị Igbo niile kwuru, ndị ụmụ nwoke ga-abịa n'usoro na-ajụ gị, na-abịakwute gị nso ka a mara gị na ha ga-ebido dịba na mma ka ha wee dinawa gị. Adị mgbe ọnwa na-esi ha na mba, mgbe ahụ ka iro na-asị ahụ ga-abịakwa karịa. Imesebe eje n'obodo a na-ekwu ihe ọjọọ gbasara gị, ebido na-ekwu gị ebubo dị iche iche. Ihe ahịa ahụ dịrị nwaanyị ajadu buru ibu, mana ngaghị eji okwu bụ unu. Mana ekpere anyị bụ n'otu anyị nọ, anyị nwee onye ajadu, ma ọ ka anyị ghara ikpere onye nke anyị ekpere iwu ajadu, mana anyị bụ na anyị nwee onye ajadu ka anyị ghara iso na ndị ga-abụ ihe mkpagbu ya. Maka ọzọ ekpere onye ajadu nwaanyị ọbụla kpere gị maka na di ya nwere iji iwe n'akụkụ, ekpere ọbụla o kpere gị ga-abịarịrị na mmezu n'isi onye ahụ. So nọ ihe nwere ikwu bezo na ajụjụ ị jụrụ m ihe ahụ gbasara onye ajadu. Daalụkwa. Ndị akwụrụ ogbe butechago ihe niile, ihe mkpagbu maọbụ ihe ịra ahụ dị arụ ndị ajadu buru ibu obuga. Mana ebe ọ kasị njọ bụ na ajadu nwaanyị ajadu. Mana mana Chukwu maara ihe ga-eme eme, ibe tupu ọka mmadụ ọ marụgo ihe dị nwere ike ime. Onye maka o ji wee sị na anya ma bụ di ụmụ nwaanyị ndị ajadu, maka na ọ maara na ọtụtụ ụmụ nwaanyị ndị ajadu ga-enwe ihe ngabiga buru ibu na-agaghị enwe onye ọbụla ga-akasị ha obi ma ọ bụ na ha na-enwe ihe ngabiga ma ọ bụ ihe nramahụ. Ya bụ na ọ bụ na ha na-enwe ihe nramahụ ahụ agụnwe ya ama agụtachi ya, enwechara obodo ọ na-abụ nwoke mmụọ ịhụ na ihe niile nwaanyị ahụ nwere, nwoke ahụ nwere ụmụnna ma ọ daghịzi ndị ụmụnne nwoke ahụ adada ahụ were ihe ndị ahụ sị na ha bụ ihe ha adaba ebe a na-asị na nwoke a kwesịrị ịnụchi ọnya, nwoke a kwesịrị ịnụchi nwaanyị a maka na di ya bụ nwanne onye ahụ. Ọ bụ na nwaanyị ahụ ekpere ka anụchie ya, ha agazie na property sị oke ebe esi na mama anụchi gị, mana marakwa na ihe ọbụla dị gị nwezi gị na ọzọ nwaanyị ya, maka na ịnụchie ya na property nwaanyị ahụ bụzi nke gị mgbe ahụ na-anụchi ya. So ọ bụrụ na nwaanyị ahụ si na ya kwere, onye ahụ etinyezi aka na property wee zọwakwa property ya. Ihe a sụchara ihe mere ụfọdụ ụmụ nwaanyị ndị ajadu ji enwere nsogbu banyere ihe property, wee nwere ike na ụmụnne di ha enweghịzi ike ịdịtagbusi ihe dị otu a, ha bịazie tinyezi aka na zọwazie ya. So nsogbu ya karịrị akarị na ọsọsọ Chukwu bụ onye nwere ike ịzọpụta ha na nsogbu ahụ. Ime nji ya wee tụnyere nsogbu nke nwoke nwere ike inwe ma ọ bụrụ ajadu, maka nwoke tozuru etozu n'ọrụ bịa, ọkachasị nwaanyị ajadu na-enwere ụmụ topụtagoro ọtawagoro ego. Maka ọ bụrụ na nwaanyị a enwetago ụmụaka topụtagoro, ọkachasị ụmụ nwoke topụtagoro na-akpata ego, ọ nwere ụdị onye egwu ga-ekwe ya tinye aka n'ihe nna, mana onye ahụ na-etinye dị ọma na enwe ndị nwere ike
ibusi agha so otu akọrọbịa Daalụ nne. daalụ